Bobi Igbo anyị abịakwa na mbọsị taa okwu anyị ji bịa taa bụ onye na-enweghị ekene, onye na-enweghị ekene maka ihe ọma emere ya. Ịkpọ ya n'oyibo, ịkpọ ya an ingrate, an ingrate. O nwere ihe nji were bịa taa. O nwere ndị ihe so mere ha n'elu ụwa onweghị ife ya ma ekwu n'anya. Ọsọ ya bụ ego ka ị daghachiri ya, so ya bụ n'ọrụ ka ị nyere ya, so ya bụ na ụmụ ya ka ị kpọrọ na-azụrụ ya. Ụdị ndị dị etu aha dị, gị na ha mekọ ihe, ịfụ na mmadụ dị n'ụwa, mmadụ dịkwa. Ị bụ an ingrate, ị bụ ya, ị bụ onye na-enweghị ekene n'ihe ọma mmadụ ibi emere. O so n'ihe agwa jọkarịchara njọ mmadụ na-enwe n'elu ụwa, onye na-enweghị ekene. O nwere akụkọ akọrọ, akụkọ ahụ wee bụrụ na-asị na o nwere onye isi, o wee bụrụ na ụmụnne ya na-agba mbọ ka amalịtụ ya esi mee ka obi dị ya mma, ọ na-ata chichichi. Ụmụnna wee gbaba mbọ ka a esi mee ka obi wee dị ya mma. Eke ihe na ụmụnna, ihe ọbụla eketara ụfọdụ onwe ka ọ na-anọba n'ụlọ, esi wenagharị ya, ewenagharị ya, ọ weta ya, ị na-eche ka ọ kene ekene osi nke o si nye ahụ na-egosi oge na ọ dị egwu, agwa ahụ dị egwu. O were mbọsị ahụ ụmụnna wee sị na ihe ha ga-eme na ha ga-egbu ofu ewu abụọ ya, ewee gbube ewu egbucha, wee mee ya egbu atọ ma egbucha, onwe ọhịa ewepụrụ, nwe ofu mkpụrụ anụ, nwe akụkụ anụ ewu ahụ ewepụrụ ewepụ, eburu ya etu ahụ na ụkpa bubatara nwoke isi a. Eburu ya dọbazia sị ya na ụmụnna nọchara nzukọ sị na ha chọrọ ka obi dị ya, ka obi tọọ ya ụtọ, ka obi tọọ ya ụtọ, na ka eji wee gbuo si mgbe o butere ya. Maka o nwekwara ezinụlọ ha rie ka ọ tụọ ha ọnụ. A na-echezi ka nwoke daa kele ebe ụmụnna, ọ na-eme a na-asa nke bụkwa nka, ọ sị nke anụ ka ofu obi bụtara otu ụkpa ewu, unu ebucha n'ofu efu wee na eke obi butecha n'ofu ụkpa ewu. Ụmụnna bebe nwunye, agbagbu n'nwunye ka ndị be anyị bụ nwunye ka anyị na-ebe ahịa ebe akwa nwunye. Ụmụnna bebe nwunye, onye eji ofu ụkpa ewu ka e wee mee ya obi ụtọ, oboha ebubo na ya ma na ha kpuchi ofu efi wee na anaghị ka ha jikọ obi butere ya ofu ewu sọsọ ya tawa. Ị bụrụ ụdị mmadụ a?